Akaloli. Amam no dichia. De foli. Kita ka siko ifa jiwebulu umunkaku. Siko kene ni ifa jibulu umunkaku. No la ba osisa. Why are you putting me like this now? What are you doing this now? What are you doing? Did I come for admission? I'm looking for my town. I'm looking for my father's house. Why are you beating me now? What did I do? Did I do anything wrong? Why? Not to find my father's house. Oh, daddy. Daddy had been in the city. Oh, had been bringing me to my father's house. How can they beat me? They are all my mates. How can they beat me like this? Daddy, oh. Daddy, I regret it. Oh, daddy. What did I do to them now? What did I do to them? What did I do to them? Look at my body now. Just take a look at my body. Is that really? With even that one that used to dance in that house. Each time you go to the house, you be dancing. Look at him. Nkachi. Jaba. That's it. Nikira nofia. Ona la chako dala. Nanya udala ina la chaya sawu ina afọ. Nkechi. Ife mbia legwa ibu na manu go kepu. Na anu ofia. Nulihi. Nya ya puta bosa ina mo ofia ji. Gekwa monte. Gwea no nwanya nwa. Ife de boa ofueme. Nai. Nwanne m ka agwale ya. Chinelo agwakwala ya na ọ pụtakwala ezi ize ahụ. Ọ chie ntị sị ọ ga-apụta. There will be a big festival in our village, which we called Ofiaji. No strangers is allowed. So, what I'm telling you now, that day, you should not come out. So, no stranger is allowed. Please, don't come out. Stop it! Keep quiet. You mean you regard me as a stranger in this town? No, who told you I'm a stranger in this land? What are you for? Me, a stranger in this town? Are you crazy? Stop saying it, I hate it. I am not a stranger in this town. Hey, Monka. Makomume ha eme n'obodo anyị. Ya pụtakwa n'ezi. Ma ọ bụ onye ọbịa. Na-abalị mba na ọ ya pụta. Na-abalị mba na gị. Na ọ ya eme gịnị? Na ọ ya pụta. Aka m adị ọkwa ya. Ọ ya pụta n'ebe nne ya ka ọ nọ. Aboki amasịkwa n'obe nne ya. Akpọzi ya Aboki. Telo? Aboki. Makpọzi ya Aboki. Nke bụ Aboki. Ọ maka na anyị debe gị n'ụlọ na-egi nri. Na ọ ya pụta. Ka m gwakwa gị, ma ị na-anụ Igbo ma ị da anụ Igbo. Ọ maka na anyị na-enye nri ebe a ka o ji wee nọlụ o wee chee na ebe a bụ be nne ya. Ka m gwa gị, Chinelo, ifu bidechi wee gaba. Mfụkwa nri n'ọnụ ekwesịgo m mana ma ị na-anụ Igbo ma ị na-anụ Igbo. Nke a bụ nke mụ na gị na nke azị.
nya anụkọtazi ya mụ na azụba mpa m azọba Mba, olubo na nke ịzọ mpa m. nya nnọkọtazi otu a mụ na esi na mpa m bụ mpa aboki Please. Come out. Chinelo ọgụ a mụta niile ọgụ asị m ọkwesị ka mkpọrọ abata na be anyị ọ gị wasị mkpọrọ abata Ọgwa enyemaka ka a na-enyere. Come out. Nobody will kill me. My hands are not there. I'm going. Whether you want it or not, if you like it or not, I will disappoint you because I know here is my town and I belong to this place. My father is from this place. I am not going anywhere. Your father? I am not going anywhere. Your father? Who is your father? Don't come out, oh. Anabago. Anabago. Okay, Ninabago. Anabago. My hand. Don't come out, oh. I will disappoint you. I will disappoint you, even though I will disappoint you. Because you see me on that day. You will see me on that day. You will. If Lanka, I decide of Iona. You guys are just wasting your time. You was I have a woman, Mamma Zobale. Chelko. Ina kwa nina kwa lia onwante manu bia na anya ka logoli oburu ni nwa we puti lo bo sai na mo fiaji hey ife de boa ofu eme osage anu ni fenku oso inu ifenku ezigo ngozi mbia rizi kecha pon. That dancer has come again. Does he like coming? Why does he like to come to this house? He come here, start displaying, talk, sing. After this, he just go. What's the problem? I can go no to him. Na sunni me ben. Because I Whatever, I don't care. All I know is that he is my village. Anything you guys want to do in this village, I'm ready for you people. I'm ready. I'm not leaving this village. If he likes, let him dance from now to tomorrow. Anụrụ m ya mana ha si na ndị obodo ọzọ anọrọ eje. Ya, mụ agaghị aga. Agwachakwala m gị. Ka gaa ebe a ihe ọwụla mere gị ọ nọ gị n'aka, mụ agwachakwala gị. Mụ agasighị aga. Agwachala m gị agala ihe ọwụla ị hụrụ ebe ahụ gị were. Anyị nwa bụ ndị ga-eti m onwe ebe ahụ. Gawa gị gaa ebe ahụ tiwe mmanụ gị ihe ọwụla mere gị gị buru ya. Amaka nwere ike ise m. Mụ ama nkọ dị. Ihe ị ga-ekwu. Mụ ga-arapụ gawagodu. Ngwa na ọ gaa nke ọma o. Esni ya ajum. Mbasa ha ide sen kuma mata. Esni ya ajum ya. Ebi ya ehe dizami. Ebi esi na mma ajum. Anu na chike chọrọ ime ego gwara m. Chike kwa. Chọrọ ime ego m. Onye kwu nke a. Onye kwu nke ị na-ajụ m. Nwoke ma na ya alụsị. Ka ihe njikwa chike emekwa. Ka ihe nji eme. Ibi ji chike eme. Achọrọ m ya, hụrụ m ya n'anya. Ịhụrụ chike n'anya? Ọ na-egori uwe ị na-eyi ka onye hụrụ n'anya ya gwa m. Anya hụrụ n'anya. Anya hụrụ n'anya ka echi ịwa. Anyị
m ajụ ya na-amụ m amụ na-asị m ewu ka onye fu ọbụla ị ga na-ekesa ọsọ isi ma agbọghọ ụlọ ọbụla ị na-afụta ọnọdụ na-eke isi nna ọkụ ya mere m ji wee na-asị ka nchọkwuru mma nke nka ewu mma mekwaje ke nke m ndịkwa ka ibe m oge na-abịa fụ m nke iru jụọ ya ka ebe ọ na-aga sị m ka o jee chọọ onwe ya mma nne mmemekwarịta ke nke m kaga ke isi nke m na-ejekọta nke m ka mmekwa ọsịsọ ọ na-afịọ mgbe m na-abịa otu a ka ọ dịkwa mgbe m na-abịa ụmụ agbọghọ ọnọdụ na-eke isi Why do they say I should not come out and watch them? I should not come out to that festival. No. I must come out. It's a matter of life and death. After all, I am part of this village. Yes. I am from this village, so they can't take me out from this masquerade. I
I'll go there and anything they do, we shall see it. And we shall see it. O je lụlụ nwaanyị ma ọlụ o je kọrịa ugbo abalị na-abọ ga-aga n'ụfụ ya ịbịa nụnụ akwa ya ụgwọ bụla ego machi ya akpa na-erisi ya gboo nwoke ma ọ bụ eziokwu ọ ilu chai wole ego wee nye ya ka o jidere gị ana m enyozikwa ya enyo nye nwa jee lụọ weta nlụwa eweta m ịlụzie nke itinye n'akpa ọ bụ na nkwụ nwaazị ọbasa anyị na-eje aṅụ ọ dị ọzọ mma ya enyo oge agabeghị ikwelugwo na ife ime dị njọ oge mgbede anyị nọrọ anọ bịa ka ịpụ n'ọbara ndị ọkwa chelụkwa o ndị otu anyị mmadụ na-abụ ọkwa faka nọ na nga ụlọ nga ha na-enedo anya ebe ahụ ka anyị jee n'ọbara ndị ọkụ anyị chọrọ ka anyị luo n'ezi ama oge ọbụla ọbara gị dị ọkụ anyị eje n'ezi ama ka anyị ma onwe gị onye da ejekwa na mgbede a asị m ka m jee fụ maazị Ibezim igwe ezimozi nzie ọ dịkwa na mma udo dị nsogbu adịrọ mana ọ bụ na m afụgo ya ebe a nwee sị ka m jụọ
ana m anụ kepu n'ogi nwa na obi dike ya chịpụ ya n'ama ụbọchị anyị na-eme ọfịa ji. Obi dike ị na-ekwu ọkwọ nke agbala ji na agba gbam ka nwapịa na-akwado mkpọcha aka m adịrọ nnọọ na nke a. iluo ji agwụ ya na nwa nwada anwụ enyo ikolika adịghị ka agwọ na ofi ogwu malụ nwa ọkụkụ na agba ọfịa adịrọ mmụọ ịba na mụ bụ ụmụnna kwe ọ dị nkenke eme ile ọ napụrụ dike mma na mụ na ya na-abọ ga-agbalị mma agwakwu ya ọma mfụ ya mana chere ka m kwụsị ya. Ife m ji ekwu ya bụ na obi dike a na-ekwu maka ya nke ịmakwu efegwo mmiri n'asa faa agụ n'asa jekwa obodo nwa nna amara ife akpọ ya jesaba ncha buru mmiri nata ma nke ọ bụ ebunu ma nke ọ bụ ewu ma nke ebinye nkata ọkụkọ o buru nata finyi na-abụ ife o meride na mmiri iwesị na ọgịnị ya na-abụ n'ama aka m adị ọkụ ya ọvela agụ na-asa fee ehi na-asa ọ je eme ya eme n'ama na ọsọ ada achụ nwa enwe n'enu iluo ji egwu ya nsogbu adịrọ nnọọ ife nje ekwukwa bụ ekwu mere ọnụ ji alarụba ụla na mụ na ya na-abụ ya eme n'ama larụba ụla na-ekwusigo maka ya Leave me alone now. What I do now? What I do now? Leave me alone now. Leave me alone now. Let me now. Leave me alone. Leave me alone. It's not good. Leave me alone now.
What I do now? Imalu. What I do now? Imalu. Keche ya ka keche ya oba. Didn't mean like a slave in my own community. Adama no nefe na asu. What are you people doing to me now? What did I do to you people? What did I do to you people now? What did I do to you people? What have I done now? Can you imagine I'm a stranger? I'm a slave in my own community. What did I do? This is bad. In my own community. Oh, daddy, have you seen what they've cost me? Come on and tie me. Oh, now. You guys are treating me like a slave in my own community. Hey, oh, yeah, daddy. Yeah, daddy. What have I done now? What have I done wrong? Did I do wrong by trying to know my father's house? I came to know, say, oh, daddy, had even he brought me to your village, to the village since I was little. Would this be happening to me, daddy? Ah, daddy. Daddy, I blame you, daddy. Daddy, why now? Daddy, why now? Come on and tie me, oh. Come on and tie me this things now. Come on and tie me this things now. What have I done? Onye gwai. Whatever. Onye gwai. Mugi na agwa. Igude ya no kuma. Iya na ebe a. Ndị je ife igwe nyesi apụta. Amara ife egwu. Ọkụ nse mebisi obodo a. Ya na ebe atọ ndị je bụ igwe apụta taata. Anyị amara ife fa akwụ. Ọkụ ka nnukwu ife o. Alapụghị na ntị m o. Ka nnukwu ife. Ibere ya akpọgo bebe nna anyị. Na-ebechisi mmadụ ntị ebe a. Ịbịa onye abụrụ onye ọbịa ka mgbaba egwu kpọrọ ya kpọnye ya. Anyị ga-egwu ya. Bee ya isi, bee ya aka, bee ya ọkpa. Taa. Ị maka ngwa gị eziokwu ma ọ bụ na ọ bụrụ na ị bụ nwa obodo anyị a aka m eji gị wee gba ọgụ onye ọzọ na-anọ mechie ọnụ onye obodo gị na onye onye obodo anyị ọ bụla onye obodo anyị mgbe ahụ ọ gafere ogbe ọ ka gị igbu ya
O kwesịkwara ka elu ife nwaanyị kwuru elu. Ka tinye uche na ife a. Nwoke m, kedu ife ilo? Elu kama ife a. Maka na o nwere onye bụ onye mbịambịa na-agafe ogwe yara enwu. Mana nwa amadi a gafe dị ndụ bata. Ọ na-abụkwa egbu emi iwe. Enyi emi isi ikwu. Anyị na-ebu okwu anya. Elu ka anyị abịa ife loo ya iru loo ya azụ ma o nwere ife nlopụta. Maka na ọ bụ na onye a bụ onye mbịambịa ogwe ga-egbu ya. Nke a bụ ife mere. Maka na ọ nwere onye gafe ogwe agwa ada anwụ. O ife mere eme ka ọ bụ. Ọ dịkwa ka eziokwu. Ime ife mee ya tọghe na ya ka anyị jefe igwe. Kpọtụ ya ka anyị je na obi igwe ka anyị jefe igwe. nwa amadi na Chinelo na-adị na mma. Ọ kakwa mụ na anyị gaba kịta jee gwa Chinelo na-akpụrụ na nwoke ma ka anyị jekwa kịta. Obrigado,
oforu ụtụtụ ka mma agụwa ụzagụrụ ọnụ na anyị agụgụ ọjị wata kpokọ mmụọ dịbe anyị o mesigo gafee ugbu a anyị akwadozi ka anyị jee na obibi ike maka na ọ kpụrụ anyị ka anyị na-akarị nna m onye si ka m jụọ gị ofe ji anyị mee onye ọbịa ọbụla ejidere na ya ọwụ ya ya eme onye ọbịa kwa onye ọbịa ọbụla ejidere n'ofe ji anyị a na-ebighị isi ma ọ bụ akpọrọ ọjọọ n'ọfịa arụsị ma onyinye ya na ndụ nwa m ọ dịkwa na mmanya na-adị ma ọ ike mee ọ dị na mma nna m ọrụ ebe ya isi nye ya na ndụ nwa m ọ dịkwa na mmasị ya nke na-adị nna m onwelo enwere m okwukwe na Chukwu na ọ ya anata mana mma ka ebe ọ gwakwana gị na ọ gara ma bebe afọ no etu mmadụ si aga tetegharị afọ anaghị ekwu okwu ma okwuchie na anya anya adịrọ n'ife ọ na-agwụ ya na-etu aka njebe ya ọ na bụ ihe bụfugokwa n'ebe a nke mkpọkwa ọ ka esi eme na-achọtara
Kefi na-ebela akwa. Ozugbo. Kefi mere ozugbo. Gabriel kwa emeli. Kefi ndị die. Ndị ọdịbe Igbo. Ya kpọrọ ya. Ịma na agwa m ya. Ya pụtakwana maka emume ndị obodo anyị ya eme. Ofe ji. Ọkaba arụpụta. Ọnụrụ ihe ngwa ya. Gabriel anaghị n'ihe. Onye mama fe egbu gị. Ka ego isi malụ. Ụmụ nwoke juru eju na ije were nwoke ebezina nwoke juru eju gị ebezina ọkụ pụcha ya ịnọ ozugbo
We melugu ụmụ ewu arụ ngwa nenia libe. Ngwa agụ emegu na alụ ngwa. Yewa jebe jelie. Emeruka ma mụ nke ị na-eche emeruka ka nje na nke nwoke ma. Ọgbụtalụ m mkpi ka ọ gbarụ anya arụ. Arụ na-agwụ ka ewu wee gbaa kasa na be m. Elu nnili be. Oh. Obirike. Obirike, ndewo. Ọdụkwanụ na mma. Uda nsogbu adịrọ. Igwe si anyị bịa gwa gị. Na ọ chọrọ ifu gị n'obi kịta. Gị bịaba ozugbo. Nke kwapụ. Kịta mụ na ya na-agbakọ. Gị sobe anyị ozugbo. Ọ ka o si wesị anyị gwa anyị. Ọ dị mma. Ọ sị gị egbu n'oge gị na-abịa. Nsogbu adịrọ eso m unu n'azụ. Ọkwa ya? Ana m fụ abịa kịta. Eso m unu n'azụ. Nke enwe igwe si mụ bịaba nke kwapụ a ọ dịkwa na mma. Nsogbu adịrọ. Eme ka m enigwe elichikwakwa ka o si eluchi mme na-abụ mmiri atụkwakwa n'ala. Kedu ife anyị na-ayari n'obodo a kwa ụbọchị mmiri gịnị ka anyị yara emedi? Ọ dị mma elukwa ya bụ obi igwe mana ma alachagodo piom ma eti ife n'ọnụ. Dimkpa ebe nakọta ọgwụrapụ na anyị asị nọ na ayagbu aya obi dike. Ka nchọ gwa m eziokwu ife na-eme nụ. Ya ka m na-agwa gị nụ ahịa Gabriel n'ugo dị afọ Gabriel. Kedu ife mmadụ asụsụ ọ na-asụ ịma na m ebigo obodo mepee emepe mgbe a mpenụ ebigo m ọ na-agwa m ndị ka o si agwa m na-egosi na ọ bụ onye obodo anyị onye ụmụ nkakwụ ndị obodo anyị jụ egbuo ya nwa ọrụ ọsọ wee gbata m ebe a. Chinelo bịa. Biko. Achọ egbuke ebe Chinelo. Biko. Na-achọ gị ibu guzu ewu Gabriel. Gwa m eziokwu, na-achọ gị ibu guzu Gabriel. Ka ha egbu. Achọ gị n'ụmụ nkakwụ kịta biko. Na-achọ gị ibu guzu ewu Gabriel. Achọla igbu biko. Egbube Gabriel. Mba, egbube ya. Achọ egbu ya kịta afọ. Isolu nke ebe a ma mgbuzi ya. Gabriel. Egbube ya. Biko. Gabriel. Biko. Chinelo, ¿qué me enseña? No, ya. Chinelo, bien.
na-eme iri mgbe isi bụ igwe nata aghọtarazi m ka isi eme ya kene mefe biko gwanụ m ihe na-eme ha sị gị ya mefe seba pụọ aka azụ dịkwa n'ife a gịnị ka igwe na ndị nze ya esi tosi alụ ọ bụrụ mmụọ bụ obi dike mba aka azụ dị mmachi afọ nke m batakwala ike gbusiri m na nkwụ ahụ ebee ka wa jebeziri enwere onye gwọdụ mmachi Nna anyị ndewo. aha mmachi adam ebee ka ijere A ga na nke mma nzube ewegala ụnyaahụ mkpokọtara ya n'ubi mama nzube mma nzube ịfụli anya yi na afọ ụnyaanya ọnọdụ ya dị ọkwa mma maka ifi nwunye nwoke ahụ a na-achọ achọ egbu ya ebeli ogbenye nwanyị nke ọzọ wee bụrụ afọ ụmụ nkorobịa ka ha na-akwado ọgụ ha na-akwado ọgụ ịga ụmụ nkakwụ maka ifi nwaanyị gburu egbu ụmụ ikorobịa anyị na-akwado ije ọgụ n'ụmụ nkakwụ ha na-akwadokwa ịga ọgụ a na-ekwu na agwọ tagburu mmadụ mgbele apịkpu ezo eji wee ta nke ya ọ maka gịnị ka ha ejije ọgụ ọ kakwana mma na mkpọrọ ndị okenye ibe m ka a jee kwụsị ya bụ ọgụ mana akwa mkpochi ntị ndị ụmụ nkakwụ kwukwe na-ekwu na mbọsịva na-eme ọrịa ji na ndị mba ọzọ a na-abịarị ya akwa nwatakịrị bụ nzube ji aka wee tụvuo onwe ya mụ nwa bụ obi akọ nna iji anya mụ na-abụ wee vụọ ọnwụ ya bụ nwatakịrị nchekene chọọ ma nwere ihe ya etinyeli m na mmetụ na-abọ na kamgbe m natalụ na nkwụ wee nwee ibe nri agụụ dị m jee chọọlụ m ibe ka ntinye na abọ ọ dị egwu nsogbu ndị be anyị ọ gata adị mma okenye a ga-anọ n'ụlọ ewu ọmụọ n'ọgbọ
ihe a m gwara gị otu ọnwa ka o si mee eji manya mana eziokwu ka m gwara ekwere ihe i chere maka ya ana m eche maka ya mesizie etu nwanụ m wee debe aka setu nwanụ m bụkọwazie aka na-eme ana m alara ụlọ n'anyasị mmadụ wekenala ọ bụla ya tinye n'akpa mmadụ were ọ bụla ya tinye n'akpa wee nye ọya abụọ bụlụ ọ dịghị mma ọ dị ya mma kedu kwana ihe ị chọrọ ime ife nchọ ime amamọhụ mụ na onye edumekwu kedu ka m esi wee kwu kedu nnọọ ndị m asị m esi etu nwanụ wee mee ibene etu ka m esi mụrụ anya chechiri fo mmanụ ma ya meje mmụ nkakwụ amala m ebe anyị esi jegharị ụmụ onye dum n'ije ọkwọnụ ya ọnwụ ajọkakwa na ọnwụ ụdị iwe nnekwu ya chọọ ije ụmụ nkakwụ sịdụ ka mmadụ na mma ajụbanụ ese m ejebe na ụmụ nkakwụnụ mana onye edumekwu kedu onye dukwanụ m ekwu kedu nnọọ ya ebe m esi jegharị asịkwa m kwuo ma sị na ọ bụrụ na ije n'ụmụ nkakwụ dị yọọ ayịyọ ga-amịta mkpụrụ mma asịkwa gị jebe mma kwadokwa gị jebe ya na-ejere ọrụ m ije jeelụnụ m ije o nwekwa ọdị ije nwaanyị ya eje o kwesị nwee nke nwoke ya eje asị ehe na nwoke ka ije nwa kwesịrị wee sị ije elu m ije bụ na ọ bụrụ na nna nwa nwa nọ n'afata anụ ụwa ọ ka adịghị etu nwa ọ bụrụ na ọ ya na ọ ka adịghị etu nwa mmadụ aka amadụ na ike ga-etu nwa nụnụ mụtalụ na onye nụzi anya ọsị ọkwa onye ga-afụ ya na-afụ ya afụ nkezi mgbe ọ ma abịazịa na na-ejere ọgụbe mmụọ na mafụrụ ndị ji elu ya bụrụ na onye m nwee jena jee kpọpụta ya na be mmụọ afọkpọ ndị ji elu na ya bụrụ ịmazi eto na-ebusi wee jee ịfụrụ ya mụ jeeli anyị bịa ọnụ ka ayọ agbalaba ka akpụpụta nwa ya imekwa anyị imesi igbo ọkpọmife ọzọ ozugbo kpọrọ n'ọdị nchezọ ime ya n'ọdị nchezọ dịlụ na-agazi elozo elozọ anụgo m ibe igbo ebe m na-eme ka nkọla iwu alụ ka okenye ji etigbu okwu ma okwu ka eji achọ ibe dana na mmiri anụgo m ibe kwuru na m ga-abịa binie naba ka a jee tụọ alụ ibe ntụta na alụ mmemme ka ị mara ka m bịa binie nsogbu adịghị ka mba ifu n'ụwa n'igwe si anyị bịa gwa gị ma ọ bụrụ na ya fụrọ gị n'obi kịta mụ na ya na-abụkwa ebe a ife dị Igbo ofu eme geenụ m ntị kpụcha ntị gị ọfụma gwa igwe na m sị amụma sebe
igwe gbawa na mụnwa bụ Obidike amamjero n'obie ife nkwulu igwe ka isi anyị gwa maka ihe bụ anụ ọfịa Obidike ọkwa igwe si ya ozi igwe ka isi anyị ji egwa ya ni ka kwechem kwechel ka mbe Obidike ọkwa mụ na agwa ya Obidike eja nụrụ ka lekwu ka m welu mma sakasịa unu dịkwanụ m anya o mụnwa bụ Obidike igwe wepụ aka enwe n'ofe ka ọ ghara ịghọ aka mmadụ igwe asị m gị wepụ aka enwe n'ofe ka ọ ghara ịghọ aka mmadụ igwe nwanne anyị ọbara nwanne anyị nwoke ọmanna n'iyi anyị ga-emekwalu nsogbu ya na ndị ezi udo na-esiela anya ọ bụrụ nwanne m nwaanyị ofu mkpụrụ anya ji isi ụgwọ nke aka ya fụsị arụ nke aka ya fụsị afụdebe Obidike mụnwa bụ ya ka adịgo n'obi achọrọ ka nwebe eze si n'obodo a wepụ onye abụ ajọ nwoke achọrọ ka ọ pụọ n'obodo a nwanne ọfa nke anyị gburu bụ ndị ụmụ nkakwụ emetụrụ ọfa n'arụ mụ bụ oloka dịka ichie si na ya eje anyị egbu nwanne ọzọ bịa ngwa jee na be Obidike gburu onye ọbịa ụta m ya ebe anyị bịara ka anyị mara ma obodo anyị a ma udo ma ọdụkwu ya akụkọ ejucha ya mmadụ adịghị eri ya ụmụ nka akụkọ ejucha ya mmadụ adịghị eri ya ụmụ nka kwa eburu ri ya nke akaligo Obidike na ndị otu e wee gbuo yi nwoke ị gaghị egbunwu m mụ na gị nwere ofu ọbara wee sikwe ka fagbukwe m nwa bụ ndulue igwe si ka m gwa gị na onye afọ ka ọ bụrụ n'obi eze onye a na-akpọ nwa bụ eze onyenwa bụ Gabriel ka nwanne Gabriel ka ọyị ya nwoke ọmalụ m kedu ife ịchọ ka mere gị hapụ m abụghị m onye iche na m ọbara ya eru onye chọọ ebe enye onu asị m na ọbara ya eru Obidike bụ nwanne ya nwoke ma alụ bụ onye a na-ezeze n'obodo a bụ onye egbu nwanne ya nwaanyị ọ ya wekwa na eti nwe siri egwu Ebube gbachara m asị gị gbachara m asị gị na ba ezi udo gbanụ gbachara m nsogbu